1 minute. New chassis, so brand new. So you can see this. You can see this. May God continue to bless. Is he fine? Hey, you fake it's happening today. Ndị bani genu ntị o. Abia m Ekwulobia ka m bịa kene ọgam Saifani Amonye, the pounds and dollars. Ha! Udogwu. Chi ụmụ ogbenye. Eze na dike na nanka. Eze Ifeanyi Chukwu na Agụlezi Chukwu. Ịmakwa. Ọkwa ị na-ege ntị o. Hey! Omenka afụlụ n'anya. Ifeola ji afụ ụzọ. Abia m ka nkene enya. Just on a normal day today. Mwefu ka keke. Ne keke n'ebe ni o. Mwefu ka trucks. She will line her up here. When I think we do getting them, I say no. Okay, just to give people, to empower people. As if funny. Look at on the low. About it. That is fullness of joy. Iforaja fuso Omenka afolo nanya Ebube Ekwulobia Ije Ofonwa mwenda jidi ebube Chumo mwenye biakena Ugochi nyelegi diginisi Mbajanya dilokuya Swearing philanthropist. Your impact is evident in the numerous lives you have touched and the remarkable projects you have undertaken, including the iconic tower at Ekwulobia Catholic Diocese, which proudly houses the Cardinal Baledri. You have the keke, you have the sewing machine, you have the truck, you have the grinder, and so many other empowerment stuff. That's my boss. On Ezulia. Anambra State. Igbo niile ana m eke n'ụlọ. Unu na-amalicha na ebe nkwu keta. On the palace of pounds and dollars. Eze na dike na nanka. Eze Ifeanyi Chukwu. Ọ na obi aka ịnọ. Ịmakwa.